ndị be ekenekwa m biko ihe na ya ọbụla maka na anyị afa nka bụ Chidera epetike ndị Igbo anaghị na obi eziokwu kwujisi ime obi nke bụ eziokwu bụ na insecurity na ana Igbo otu ekwubero achọ ka fight ya ka ọ bịa stand still. Our governors should come together. Anyị nwere gọvanọ Enugu, nwee n'Imo, nwee n'Abia, nwee na Anambra, nwee na Ebonyi. Anyị mana ha nwee bịa together ụfọdụ na APC ma ndị gọvanọ anyị ka ndị isi imogo ndị nwere something. Ha nwere special advisors on security. Let them mandate all of them to make together. Ka ha ma jia ndị Enugu na ndị na-enwe joint operation. Mana achụ onye ohi na Enugu before batara Anambra, ndị Anambra fugo na anabata agbachi ya azụ ndị Igbo enwe joint operation ife na Igbo ya jụọ oyi ka mmadụ nkwanụ akụrụ mmiri ṅụtọnwe iko ana were ede kumbuo the forest dị na Igbo ana agba n'Enugu ana agba na Abia ana agba ana ebido agbaba ime ndị ama enwe help isi na ka banyere ndị aka ndị abịa efrat na ihe ụmụazị n'ime ha gba ọsọ ka ba anyị jụọ n'oyi for the time being because insecurity aba make it ife ha agazi haza ndị na-aka ọrụ maka inwe ike nọ na ogbo ebe na-aka ọrụ bịa buru gị ndị na-agba nta ha gbakwụzi nta bụ enwe ike eje ịgba nta agba gị eburu nta so biko ka our governors tinye uchu n'ihe a na-eme amana security vote unu ga enyere ya ego Christmas nkọ mana ka ene half wete half edosekwazie ana Igbo unu erikwa ndị fọrọ afọ ndị ba ike na-eme unu ọ dị mana ipecha okwu ana m asị ọ bụrụ na ndị be anyị Jagaban abalị ole ka a sị na enwere queue n'ihe na send the fighters jet fighter ọ ga-agba ihe na ebe ahụ na Cotonou na Benin Republic biko gaa ṅụtanụ ya bụ jet fighter ọ bụgoro na ọ dara 500 million a day enwere ndị Igbo ga-emenwe ka aṅụta ya bụ akwụ ụgwọ ya bụ jet fighter ịbịa n'Igbo ihe unu ga-ajụ ha bụ ego ole ka a ga-eji bunye anyị jet fighter ka ọ bịa gbagharịa n'ime ọhịa ndị dị na anaba anyị Ahịnzechukwu Enugu enwego drone ihe na-amaghazi bụ ma drone ahụ na-agba egbe ka ọsụsọ ya bụ ọ gadacha ya bụ information ka ejiri ya bụ jet fighter ndị be anyị ga-akwụ ụgwọ ya n'aka ndị federal gọọmenti ga-achụsịsịa ndị a ọ bụrụ na emeghị mara na aghụghọ dị ya maka amara m na unu nwere ikike ịgakwuru Jagaban gwa eketa sị na anyị ga-akwụ 500 million naira every day for this ihe na ọ ga-ekwute demand ma ihe gbasara business dori anya kama ya within one week agacha na ana Igbo niile gbasịsịa ha gbugbanata ndị ajọ mmadụ ka ndị ezigbo mmadụ ka ume aha mbụ Mike Onobo ka ọhịa dịka enwe amaghị